Wednezde Ahia Nkwo abalị 15 nke ọnwa 11 afọ 2023 agbanyụọla ọkụ latrik gburugburu Naịjirịa dịka ụlọ ọrụ na-enye ọkụ sonyere NLC, TUC gaa mfanye aka n'ụkwụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ndị ọrụ n'ụlọ nzukọ omeiwu etiti agbachiela ọnụ ụzọ ámá geeti ụlọ nzukọ ahụ chiri igodo kii wunye n'akpa dịka ndị omeiwu na ndị bịara ịhụ ha nọcha n'iro ebe ha sonyere NLC, TUC la mfanye aka n'ụkwụ. PDP ekwuole na-enweghị iwu kwuru na onye ji ọkwa na pati ya ga-agba arụkwaghịm ma ọ chọọ ịzọ ọkwa ọbụla ma gbakwunye na Sam Dady ka bụkwa odeakwụkwọ pati PDP bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị njinji jiri n'ọgbọ Hill Aba steeti Abịa dịka ụgbọala ogologo trela bụ ibu dagidere ụgbọala ụkwụ atọ keke nakwa otu ụgbọala jeep gbuo mmadụ 4 ebe ụfọdụ ka ụgbọala ahụ dagidere. Ka anyị bịakọta n'ọnụ zọpụta Naịjirịa ka Atiku gwara ndị pati ndị ọzọ na-agba APC ụkwụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu pati Labour na steeti Bayelsa ajụla mmeri dịrị meriri dịka gọvanọ kwuo na eji ego zụkọrọ vootu ndị mmadụ. Nkagbu mba Saudi Arabia kagburu visa ụmụafọ Naịjirịa. Ọchịchị etiti akpọọla oku ka ebe niile dere du dịka ọ ga-enyocha mmebe a emebọrọ Naịjirịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu nwaanyị nwere akpa nwa abụọ na Alabama mba Amerịka ka e kwuru dịcha ime na akpa nwa abụọ ndị a otu mgbe dịka a na-atụ anya na ọ ga-amụcha ụmụ ndị a site na akpa nwa abụọ ndị a. Ihe anyị hụrụ ka anyị weghara ọchịchị ekweghị abụghị ihe ọnụ na-ekwu ka Tinubu kwuru bụ ihe akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu jikọtara ndị ụka Muslim bụ Organization of Islamic Cooperation OIC ahọpụtala Naịjirịa dịka mba pụrụ iche a ga-eziga maka ịkwụsị agha mba Israel na-ebuso Hamas na Gaza. Otu pati Apụga YPP na steeti Imo akpọọla oku ka a kagbuo ntụliaka elu gọvanọ emere n'Imo bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu egwu bọọlụ Napoli achụọla onye nkụzi otu egwu bọọlụ ahụ bụ Rudi Garcia kpọrọ Walter Mazzarri dịka onye nkụzi ọhụrụ. Agaghị m anabata ụbịam n'okpuru ọchịchị m ka Tinubu kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị nde naira 35 ka a ga-eji ebulata ozu nwata akwụkwọ Chibuikem Emmanuel egburegbu na mba Philippines ka ọchịchị etiti kwuru. Ndị agha mmiri atụọla ogbunigwe n'ụgbọ mmiri Kotonu bịara ohi mmanụ krudu na Rivers bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị mfanye aka n'ụkwụ NLC, TUC bagidere abụghị maka ọdịmma ndị Naịjirịa ka Oshomole kwuru.
ntụliaka elu gọvanọ Imo Kogi Bayelsa bụ ego ka eji zụkọrọ vootu ndị mmadụ bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Guardian. N'otu akwụkwọ akụkọ Guardian ka anyị hụrụ akụkọ sịrị Zelensky onyeisi ala mba Ukraine ebola Russia ebubo irite uru n'agha mba Israel na Hamas, otu na-eyi ndụ egwu nọ na ya ugbu a. Nnamdi Kanu abụghị onye na-eyi ndụ egwu kama ọ bụ onye ndu igwe ndị mmadụ ka Loy Ejimakor kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Guardian. N'akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ndị njem merụrụ ahụ dịka ụgbọelu mapụrụ n'okporo ye n'ọdụ ụgbọelu Port Harcourt. Rịọ ndị Naijiria mgbaghara maka ọnọdụ idowere ha n'ime ye, nwụchie ma taa ha ahụhụ bụ ndị wakporo ma kụja Ajaero, onye isi oche NLC ka otu coalition gwara Uzodimma, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị nwafọ Naijiria na-akpa eriri isi wigi aha ya bụ Helen Williams aghọọla ọkacha akpa eriri isi wigi na mba ụwa dịka otu Guinness World Record tuwere ya ugo. Nkwekọrịta mba na mba Naijiria ezigara ụmụ akwụkwọ 179 mba Russia ịga gụọ akwụkwọ, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dusday. N'otu akwụkwọ akụkọ Dusday ka anyị hụrụ akụkọ sịrị Obaseki ka bụkwa enyi m n'agbanyeghị nghọtahie anyị na-enwe, ka Oshomole kwuru. Ntụliaka elu Imo Kogi ọgbaghara ga-adị ma a gaa n'ihu na-anapụ ndị mmadụ ọchịchọ nke obi ha, ka PDP kwuru, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dusday. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ego naira ochie ka bụkwa ego a ga na-eri ruo ọtụtụ mgbe, ka CBN kwuru. Ụlọ ọrụ ndị uwe ojii ekwuole na akụkọ ahụ a na-akọ na Ụmụnze nọ na kansụl Orumba South nke steeti Anambra bụ isi ụlọ ọrụ ESN abụghị eziokwu, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị mfanye aka n'ụkwụ otu ndị ọrụ NLC, ụlọ ikpe, ụlọ ọba ego, ụlọ akwụkwọ ndị ọzọ gbachichara agbachi. Ọtụtụ ndị Imo ekpebiela ịga n'ihu ịnọ n'agbụ nke ụbịam site n'ire vootu ha 2,000, 3,000 na 5,000, ka John Jude Okere kwuru, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Watchdog. N'otu akwụkwọ akụkọ Nigerian Watchdog ka anyị hụrụ akụkọ sịrị otu pati ADC ajụla ka okwe ntụliaka elu gọvanọ Imo siri gbaa, oku ka a kagbuo ya. Iji ego azụ vootu bụ ịdị iwu ntụliaka elu ka otu CTA gwara ndị ndọrọndọrọ ọchịchị, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Frontline Express. Igbo nwamini abụ n'ebe a ka anyị na-apịakọta ya kpamkpam bụ n'akwụkwọ akụkọ nke taa. N'oge na-adịghị anya aga m agụpụtara unu ihe anyị ga-etinye ọnụ n'oge Igbo Gee Ntị. Nọrọkwa ebe ahụ agarịla agagharị n'ụkpụkpụ.